Ọhaneze ndị ọma ọ na-abụọla chi asị m ka onye chiri ya zere oji ngaji erio cheta onye ji aka na nketa bụ Tuesday afọ abalị 9 Macha 2021 gerenụ na akwụkwọ akụkọ aha m bụ Chinonso Ugorji. Na mbụ ka anyị ji akwa akọ dị nsọ n'ebe anyị hụrụ isiokwu ndị a 2023 APC enweghị atụmatụ ibugharị okwu onye isi ala fere na mpaghara ndị ọzọ ya ka gọvanọ Bello na-ekwu. Maka ịkparịna ma aghara aghara otu ADF ASETU achịla n'ụwagide ndị gọvanọ South East. Ndị uwe ojii agbaala 100 mmadụ 13 n'anwụ maka ịnụpụ isi n'ụkpụrụ nchekwa onwe nje okoro na steeti Lagos. N'ikpeazụ Jonathan awụchala n'Igbo zụta ụzọ dị mma gbapee ụlọ ọgwụ ka anyị nwụchara The Sun n'ụtụtụ a. Kpọmkwem na Punch ka anyị hụrụ ndị a jide ọnụ gị aka o marakwa anyị na-ekwu n'ọnụ gị o ya ka ndị agha na-agwa Sheikh Gumi. Onye isi otu PTF na ndị ọzọ agbala ọgwụ mgbochi nje okoro. Buhari akasiela onye isi ala mba Equatorial Guinea obi n'ihi ntiwa mgbogbu n'igwe na mba ahụ mgbu nke mere ụnyaahụ. Steeti Ogun na-enwetala ọgwụ mgbochi nje okoro dị 50,000 n'ọnụọgụ. Obasanjo bụ onye isi ala bụ ọkacha mma ala anyị na-enweta kemgbe afọ 1999 ya ka Moghalu na-ekwu. N'ikpeazụ na Punch ka anyị hụrụ ndị a ebe ndị ọkpa egbe ebu ọgbatumtum agbagbuola ndị ọrụ ugbo 4 n'otu obodo na steeti Ọyọ ka anyị hụchara na Punch n'ụtụtụ a. Kpọmkwem na Vanguard ka anyị hụrụ ndị a obi dị anyị mma maka ntuli aka elu mba Niger Republic garasịrị werere ya ka Buhari na-ekwu. Na steeti Ọyọ maka ndị akpọọla oku ka onye ọbụla deredu n'ihi obi iko n'elu banyere ọnọdụ nchekwa na mpaghara Kajola. Mmadụ ndị nwụrụ n'ihi mgbawagbu n'igwe n'ogige ndị agha mba Equatorial Guinea eruola 30 ya ka ụlọ ọrụ mgbasa ozi TV mba ahụ na-ekwu. Akpọchitela ụmụafọ Naịjirịa 5,000 ndị gbara ọsọ ndụ gaa mba Cameroon ka anyị chọrọ na Vanguard n'ụtụtụ a. Na The Nations ka anyị hụrụ ndị a iwu ala nyere m ikikere ịbụ onye isi ndị uwe ojii ruo n'afọ 2024 ya ka Adamu na-agwa ụlọ ikpe. Enwere ọtụtụ nkewa na Naịjirịa kemgbe unu buru oche n'ọchị ọchịchị ya ka Lamido na-agwa ndị otu ntụrụndụrụ ọchịchị APC. Enwere ọtụtụ nkewa na Naịjirịa n'okpuru ọchịchị APC ya ka Lamido na-ekwu. Ebe egbuola mmadụ 4 dịka ọgbara ọrụ tiwapụrụ na mpaghara Ibarapa nke steeti Ọyọ. Ndị ọrụ nchekwa napụtala onye na-eme njem adọkpụrụ n'ike nwụchi onye ntọrọ mmadụ na steeti Ọshụn. N'ikpeazụ na The Nations ka anyị hụrụ ndị a arụọ ndị ọrụ NDLEA achụrụ ọgwụ ike koken nakwa igbo n'obi eze na steeti Anambra nkelewe ezigbo arụ n'obi eze ka achụtara ọgwụ ike koken nakwa igbo n'obi eze arụ. Na Daily Post ka anyị hụrụ ndị a
Buhari ga-egbo ihe ma aka niile chere ala anyị ihu ya ka ndị gọvanọ APC na-ekwu. Ụmụafọ Naijiria gosi m ịhụnanya o, show me love ya ka Oshimbaja na-agwa ụmụafọ Naijiria. Steeti niile nwere n'ala anyị bụ Naijiria netala ọgwụ mgbochi nje okoro nke ha n'otu n'otu. Ụnụ ọhụrụ okporo igwe sitere Port Harcourt gawa Maiduguri ya na ọdụ ụgbọ mmiri Bonny, ihe ndị a niile bụcha atụmatụ gọọmenti etiti iji gwụ ụmụafọ Rivers Chandum ya ka Wike na-ekwu. Ndị Fulani na-eme mpụ na omekome abụghịkwa ụmụafọ Naijiria o ya ka onye bụrụ onye isi oche PDP n'oge ochie Abubakar Kawu Baraje na-ekwu ka anyị chọrọ na Daily Post n'ụtụtụ a. Kpọmkwem na New Telegraph ka anyị hụrụ ndị a. Ọnọdụ enweghị nchekwa Naijiria bụ ihe na-amapụ obi ya ka Jonathan na-ekwu. Ndị minista tinyekwara ndị ọrụ n'obi ọchịchị ala anyị agbaala ọgwụ mgbochi nje okoro nke ha n'otu n'otu. Enweghị nchekwa bụrụla ejiri mara gọọmenti APC ya ka Lamido na-ekwu. Naijiria kwesịrị ịkwalite ọnọdụ akụnụba ya ruo 7% ma ọ bụghị ya ụbịamọnụ nta agwụ ọtụtụ ụmụafọ ala anyị ọnụ ahịa na-ere mbe n'ụzọ akọlị ya karị nwanne na-ekwu. Ọnụ ahịa mmanụ crude agbagola rute $71 maka otu barelụ, ọnụ ahịa kacha dị elu kemgbe ọnwa 14 ya ka anyị hụrụ na New Telegraph n'ụtụtụ a. Na Christian Light ka anyị hụrụ ndị a n'ụtụtụ a. Ọchịchị azọpụla njem iji chọọ ụgbọala ndị bụ akwụsị alụwa ọgụ gburugburu ala anyị. Nnamdi Kanu enyela ndị ọrụ nchekwa mbirindi oge abalị 40 iji wezuga onwe ha na mpaghara ala Igbo. Ajigbakwa ọchịchị ga-ajọgbuola onwe ya o, anyị ahụbeghị ya otu a kemgbe kere Naijiria ya ka Archbishop Chukwuma na-agwa Buhari. Otito dịrị Jesu. Achụtala nwatakịrị nwaanyị na-efu efu onye aha ya bụ Mmesoma dịka afọ 2 gasịrị. Kelewa abụ otuto ka a ga-abụkuru Jehova kemgbe afọ 2 gara aga ka nwa na-efu efu achọta ya n'ime afọ 2021. Kelewo nnọọ abụ otuto ekele dịrị Jizọs. Na Eastern News ka anyị na ugbu a ebe anyị hụrụ isiokwu ndị a. Ụmụ mmadụ egosila mmetụta ndị dị aṅaa dịka ọgwụ mgbochi nje okoro wụchara n'ala anyị dịka otu onye nwụrụ ebe mmadụ 2 ndị ọzọ dara ọrịa ka ha gbachara ya bụ ọgwụ mgbochi. Ha nwụchala imirikiti n'ime ha o dịka ndị uwe ojii gara wakpo ebe mgbazo ndị ọkpọntu na steeti Anambra. Anyị ga-arụchapụ atụmatụ n'okporo ụzọ jikọrọ Imo na Rivers ya ka onye isi ụlọ ọrụ NDDC na-ekwu. Ndị uwe ojii n'ime obodo ga-ekpochapụ ọnọdụ enweghị nchekwa ya ka ugwu anyị na-ekwu ka anyị hụrụ na Eastern News n'ụtụtụ a. Kpọmkwem na Inkestra ka anyị hụrụ ndị a. Obodo anyị agaghị ezu oke ma ewezuga ndị inyom ya ka Uzodimma na-ekwu. Agha ndọrọndọrọ ọchịchị PDP na APC achịlawagide onwe ha o n'ihi njem Jonathan bịara na steeti Imo. Anyị chọrọ ikepụta ọnọdụ akụnụba ga-adịgide adịgide ọbụladị ụka chọrọ anyị ma ahụ ya anyị ya ka Uzodimma na-agwa onye nnọchite anya mba France bịara na steeti Imo. Ka anyị hụchara na Inkestra n'ụtụtụ taa bụkwa n'ebe aka ga-ọsọ na nke taa n'ihe omume anyị bụ n'akwa akwa n'oge na-adịghị anya a ga-agwụ isekwa katun na nke taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo nọrọkwa n'ebe ahụ ma na-ege ntị na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ndewonu ndị ọma. Ihe dị mma n'anya gbara ndụ onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darlin FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Ụtụtụ mmanụ ndị ọma iji eme ọnụ anyị ekele n'ụlọ ọzọ nke abụọ omume anyị bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Na nke taa ihe kwuru bịa bụ mmụta. Obodo ọbụla na-enweghị ndị gara akwụkwọ na ya ihe ike mere ha. Mgbe ọbụla na-enweghị ụmụ akwụkwọ na-enweghị ndị gụrụ akwụkwọ na ya
ya bụ obodo ntọgbọrọ chako n'ihi gịnị agụmakwụkwọ bụ ndụ agụmakwụkwọ bụ ọdịnihu ka mma agụmakwụkwọ bụkwa na ya bụ uru dị n'obodo enwe ndị gụrụ akwụkwọ ụmụnna obodo asha n'ihi na ọ bụ agụmakwụkwọ na-eweta mmepe n'obodo n'ụzọ dị ukwuu. Gịnị ka m ji na-ekwu otu a na ọchịchị steeti Imo na-eme atụmatụ ịkwatu ụlọ akwụkwọ ndị bụ adịgboroja bụ nke ndị nkịtị nwe gburugburu steeti Imo. Minista okwu mmụta dị n'aka na steeti a na-egosi ụjọ n'ihi iri elu ọjị nke ụlọ akwụkwọ ndị bụ okeriọnwụ gburugburu steeti Imo. N'ihi nke a ya bụ ya mere onye minista okwu mmụta dị n'aka na steeti Imo ya bụ prọfesọ BTO Ikegwu ha jiri hiwe otu ga-agba nke n'ime kansụl 27 nwere gburugburu steeti Imo iji chọpụta ụlọ akwụkwọ ndị na-etozughị oke bụkwanụ nke ndị nkịtị nwe. Ọ dị mma ndị otu ahụ banyere n'ọgbọ kemgbe ọnwa gara aga dịka ụlọ akwụkwọ ọbụla aha ya na-anọghị n'ukwu akwụkwọ gọọmenti ga-abụ nke kpochapụrụ ekpochapụ n'oge ọbụla malite ugbu a. Ụlọ akwụkwọ ndị a ọnọdụ ga-emetụta bụ ndị na-emezughị ihe ndị kwesịrị ekwesị iji debanye aha ha maka nkwado gọọmenti. Ọzọ bụrụ ụlọ akwụkwọ ndị na-enweghị ndị nkụzi tozuru oke ya bụ ndị nkụzi enwere ndị nkụzi bụ akụrakụ ịma enwe ndị nkụzi bụ akụrakụ ka nzakwa m ticha ụlọakwụ ụlọakwụ tichas ọ bụ ihe na-akpọ ndị dị otu ahụ na-enweghị otu mkpụrụ ntozu oke ma otu bụ ndị were ha jụọ n'ụmụ ụlọ akwụkwọ ndị a na-akwa peni n'afọ afọ ha na-enye ụmụ akwụkwọ anyị academic poison na ụdị dị iche iche a sị na ụlọ akwụkwọ ọbụla nwere ndị nkụzi dị otu a ga-esokwa na ndị a ga-akwatu. Ọ dị mma anyị ọzọ bụrụ ụlọ akwụkwọ ndị na-enweghị ogbe dị obosara maka mmegharị ahụ ụmụ akwụkwọ n'ihi na ọtụ ụlọ akwụkwọ ndị a bụ ndị na-enweghị ma nke a na-akpọ ama egwuregwu ya bụ field n'ụlọ akwụkwọ ha dị iche iche ebe ụmụ akwụkwọ ga-aga na-ekpori mgbe n'oge ha gara ezumike kwa ụbọchị niile. Ya bụ na ụlọ akwụkwọ ọbụla na-enweghị ihe ndị dị otu a ga-esokwa na ndị a ga-emechi ma kpochapụkwa. Dịka prọfesọ Ikegwu ha siri kwuo ọ sị na ihe adịghị ka o siri chọọ ya na ọtụ ụlọ akwụkwọ ndị nkịtị nwe gburugburu steeti a n'oge o mechara njem nchọpụta o jiri aka ya gaa dịka o kwuru na ebumnobi ya ime nke a bụ iji zachaa ma kpochaa ngalaba okwu mmụta steeti Imo. Ọ dị mma njem ọnụ na nke taa anyị na-ajụ gịnị ka ị chere banyere ọnọdụ a? Ọ dị mma na ekpochapụrụ ụlọ akwụkwọ ndị a n'otu n'otu ka ọ bụ inyetụkwu ha nwa ohere iji gaa mee ihe ndị kwesịrị ekwesị iji hụ na edebara ha n'ukwu akwụkwọ gọọmenti? Gịnị ka ị chere na banyere isiokwu a ka ghara itinye gị okwu n'ọnụ n'ụtụtụ taa? Gwa m ihe ị chere banyere okwu a dịka ministri okwu mmụta dị n'aka na steeti Imo na-eme atụmatụ ịga kpochapụ ụlọ akwụkwọ ndị bụ okeriọnwụ gburugburu steeti Imo dịka a na-ekwu na a ga-akwatu ụlọ akwụkwọ ndị a bụ ndị na-etozughị oke gburugburu steeti Imo. Chinonso Ugorji bụ aha m. Akara ekwentị anyị bụ 08150501073 081 50 50 10 73 081 50 50 10 73. Cheta na nnọkwa n'akara Facebook anyị nọkwa na Facebook akara anyị bụ Darling FM Owerri Darling FM Owerri. Bịa n'ebe ahụ ị ga-ahụ ya ka o si akpọtụ ntụtụ taa na ụlọ ọrụ anyị ebe a n'ihe omume anyị bụ Igbo Ezukoo. O dịkwara gị debata ozi gị n'ebe ahụ ịhụ ya anyị agụpụta na-egbughị oge ọbụla naanị n'akara Facebook anyị bụ Darling FM Owerri 081 50 50 1073 bụ akara ekwentị anyị. Ị bọọla chi? Ya gaziri gị n'onye nke m. Ya gaziri ya ajụrụ isi akpọ m ịnụ. Ọ dị mma JP Clark ndị egwe nwanne m. Njem ahụ ha so ịsọwụ na gọọmenti chọrọ imechi ụlọ akwụkwọ ndị adịgboroja na ndị na-etozu etozu gburugburu steeti ọ bụrụ na onye ha bụ n'obi ime enweghị ihe ọjọọ dị na ya. Ndị na-enweghị obosara ala dị mma ndị na-environment ya na-adịghị mma bụ ịnọ kụziere ụmụaka nkụzi ndị na-enweghị ezigbote ndị nkụzi kwesịrị ịkụzi ụmụaka akwụkwọ nke ahụ dị mma ime ya otu ahụ emezi maka agaghịkwu na a na-achọ agaghịkwu na edukeshọn bụ ihe na-ebute ọganihu ihe na-ebute mmepe adịkwuzi maka ya na agụ njiarị ede mmụọ. But on the other hand, gọọmenti na-ebukwa n'ụzọ na-elekwasị ụlọ akwụkwọ ndị nkịtị nwe anya nke ha nwere ha nọpụgwakwara na ụlọ akwụkwọ ndị gọọmenti ele otu ọ dị. Ị ga-eburu ụzọ mezie gbanye bụ ụlọ nke oge gbapụọ n'ama nke ahụ gọọ n'oge n'aka bụ nke na-enye bọjetị every year enye gị ego ma iji mezie public schools eleghị iji ya mee otu our public schools ebe most of us si pụtacha this private school ihe ọhụrụ. And don't do that. Government is well in their private maintenance of their public schools when the private schools will just spring up like this. In that many public schools give up. What happened? Most of the teachers are getting over for over some 3 years. In that environment, no sense, no good lab, no good classrooms, no chair, no good roof.
So all government is encourage the private school to pick up. Do that one under your care, under your responsibility. Because that is negotiate about it. You cannot increase it. Can I live with private schools? Odimaya gazirege no. So government wano yupa. Ni hana mewo madu hapu do your own first. The group of public schools. You find out that these private schools now, oh my God, the group of public schools is almost becoming extinct because government is actually in what but yet they approve budget, some budget to it and Odima ya gazirege no. Okay. Ndị JP Clark ọ na-ekwu na gọọmenti kwesịrị ime ihe ndị nke dịrị ha dịka ọ tiri metụta ụlọ akwụkwọ ndị gọọmenti nwe gburugburu steeti anyị bụ ndị ọ na-akọwa bụ ndị nọ n'ọnọdụ ama aka eme ka ọ dị ugbu a bụ ndị ụfọdụ n'ime ha na-enweghị ndị nkụzi zuru oke bụkwanụ ndị ụfọdụ n'ime ha na-enweghị ọnụ ụlọ akwụkwọ ndị zuru oke maka ịmụ akwụkwọ ọ bụrụ na emechi ụlọ akwụkwọ ndị a ndị nkịtị nwe bụkwana ebe ndị mmadụ na-eji ezere mmiri ka ọ dị ugbu a kedụkwanụ ka ọ ga-adị ma ọ bụrụ na ụmụ akwụkwọ ndị agbafete na steeti ụlọ akwụkwọ ndị nke gọọmenti nwe bụkwanụ ndị na-anọghị n'ọnọdụ dị mma ka ọ dị ugbu a ọ bụ ya ka JP Clark na-ekwu n'ụtụtụ a site tupu a na-eme atụmatụ dị otu a na ọ ga-aka mma ka emezigharịa ụlọ akwụkwọ gọọmenti niile nwe gburugburu steeti Imo tupu a na-etinye atụmatụ dị otu a n'ọrụ. Ọ dị ma 08150501073 ya bụ akara ekwentị anyị. Bọlachi. Hello. Ndewo. My name is Chinonso from Ezukoo. Ọ dị ma nwanne ke mgbanyụ redio gị no. Anụna m ihe a na-ekwu this morning. Ọ dị very very important. Mgbanyụ redio gị no nwanne. Ihe na-ekwu bụ na gọọmenti has failed in education. Abe ha maghịzi aka na abụghị emisi ya emisi. The little government schools nọ na adịghị nke function one very well. Anaghị akwụ ha ụgwọ very well. Many people have even lost their job that way. And these private schools now, they pay people who don't have work, who have finished school, who don't have anything to do. And government naturally makes here. It will not help, or it will not help Imo State. This school and a group here now everywhere in Nigeria. Every state in Nigeria. I'm to give Imo State people can suffer get back in bed. Things in Imo State are not improving. When they road and when they industry in Imo State, it's the only industry in a black Abula hotel. So I don't understand why the government should leave what they're supposed to do and then be focusing on the private school that has employed a lot of people. We are supposed to complain, we who are parents. We are not complaining. So government should set its own aspect of the challenges in this nation, in this Imo State in particular. And leave the private schools alone. Inekwu ka gọọmenti megodi ihe ndị dịrị ha n'aka ma hapụgodi ngalaba ụlọ akwụkwọ ndị nkịtị nwe aka ka ọ dị ugbu a dịka esiri kwuo na ụfọdụ ndị nkụzi nọ na ụlọ akwụkwọ ndị gọọmenti nwe atụfuola ọrụ ha ka ọ dị ugbu a n'ihi gịnị akwụghị ụgwọ nakwa ihe ndị dị aṅa mere ejiri chụọ ha n'ọrụ n'ụlọ akwụkwọ gọọmenti nwe bụkwanụ ndị nke nkịtị a gara kpọrọ n'ọrụ ha na-akụziri ụmụ akwụkwọ ihe n'ebe ahụ dị iche so na ọ ga-adị mkpa na eleghara ụlọ akwụkwọ ndị anya ka ọ dịgodi ugbu a ma chewe ihu n'ọrụ nke dịrị gọọmenti dịka o siri metụta ụlọ akwụkwọ ndị nke gọọmenti nwe gburugburu steeti Imo. Ọ dị mma nwanne m si rubezi na akpọ n'ụtụtụ nke a bụ ntinye nke gị onye ma njem ọnụ n'oge na-adịghị anya ga-agbapụ aka ịlaghachite azụ anyị aga nyocheta na ka bụ ihe omume anyị bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darlin 107.3 FM were dịka mụ Chinonso Ugorji nọ n'ebe a imete gị mma n'isiokwu anyị leba anya na nke taa bụ atụmatụ gọọmenti steeti Imo ikpochapụ ụlọ akwụkwọ ndị bụ okeri ọnwụ bụ nke ndị nkịtị nwe gburugburu steeti Imo dịka ha gachara nyocha n'ụlọ akwụkwọ ndị adịghị iche chọpụta ọtụtụ ihe ndị mere ha ga-eji kpochapụ ya bụ ụlọ akwụkwọ ya bụ ịlaghachite azụ anyị aga nara oku ekwentị gị nakwa ozi gị n'akara mgbasa ozi Facebook anyị nọkwa n'ebe ahụ ma na-egete na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ndewonu maka ịnọnyere anyị. 107.3 Darling FM, the People's Radio. Choro stonko dentro staso lasa maka forma boworo ke aluminium profiles and foreign doors na bien dios ademma otro que es con Nigeria Limited again me go pioma o nigga price and quality get me go pioma ya na
Investment Industries Nigeria Limited go test stone coated roof tiles again, water collectors, aluminum profiles na accessories maka window na partitions again, stainless steel pipes na accessories maka staircase na handrails again, PVC ceilings, marble, granite, ụdị ceramic tiles niile, foreign security maọbụ bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary ware. Desmond ga-erenye ma kụnyere gị ihe ndị a niile n'ụlọ na quality na ọnụ ala dị mma. Ọtụrụ Desmond na 3D building materials and finishing plaza ọhụrụ na-ewu ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Desmond Plaza 197 Dokos Road Owerri, maọbụkwanụ na Desmond Plaza 88 Aba Road Ụmụahịa. Phone 0803-553-2369. To all the customers surrounding See, how come electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Yuba Street by Tetlo Road Owerri, is the place for electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Yuba Street by Tetlo Road Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Yuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996# to verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, the stitching time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. Thank you, Ma! Because I go use one take so to white. They go use the other one take it all the yama jams. But I don't see any yama jams for here, Ma. They small well, oh, but they did it. And now why I trust only hyper bleach to take it all of them, patakata. Make all your white clothes they continue to be white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Wow! It's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom! The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom! Now I can clean up germs that touch my hand and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury building and accessories. Ndị luxury building and accessories limited ebụrụla pụta n'obodo anyị bụ Italian chicoted roof tiles. Gbamgbam Italian roof tiles eji akụchi elu ụlọ ọ kachara akaja asị na adịgboroja nke na-elekasị na mmiri na anwụmara ya were ọsọ ka ịzụrụ Italian stone coated roof tiles nke ndị luxury building and accessories limited na-ewetara anyị. E nwere ya n'obere na-akpọ Galaxy roof tiles ya na luxury roof tiles by Veru. Ọ bụ ya bụ ịba nke dị na tiles. O nwere njirimara pụrụ iche. Ọ dị mfe ịkwụnye n'ụlọ, ọ dịghị anya arụ, ọkụ agaghị agbanwu ya, ọ dịghị ihe ga-atapụnwu ya. O nwekwara akụrụngwa nke ga-egbochi ụlọ eluigwe ịgbaka ya. Ọ bụ n'oge anwụ ka ọ bụ n'oge mmiri na oyi, ọ ga-eme ka arụ gị dị otu o kwesịrị. Ya nwere ya n'obere shingle, bond, classic, shape, roman, milano, visa, slate, ụdịrị ndị ọzọ dị iche iche. Ụlọ ya dịghị achagharị achagharị o. A ga-enyekwa gị 50 years warranty. Ekwentị 070-40-333-333. Kajara akaja Italian stone chip coated roof tiles. Ka ọ gbagba n'ụlọ gị, ị ga-ekwete. Are you a petroleum dealer? Do you own petrol tankers? Are you a depot manager? 7117 is the number for you. 7117 is for you. You check your products and check your payment transactions. 7117 on your phone. Check your delivery schedule.
It's so convenient. 7117 is for you. Introducing Downstream Remote Monitoring System, DRMS, for petroleum products depots, retail outlets to monitor and manage all petroleum products activities using *7117#. DRMS is powered by the Department of Petroleum Resources, DPR, Petroleum Regulatory Agency of Nigeria. Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. 107.3 Darling FM, the People's Radio. ọ dị mma ọkọm n'ihe anyị bụ Igbo Ezukoo Kinegeti na nke taa dịka na tụle ihe metụtara ụlọakwụkwọ ndị nkịtị nwe bụ ndị bụ adịgboroja gọọmenti steeti Imo na-eme atụmatụ ịkwatu n'oge na-adị anya malite n'oge dị ugbu a anyị na-ajụ gị kedu ihe chere banyere ya bụ ọnọdụ ma tupu anyị nara ahụ ka ekwentị gị gaa n'ihu ka anyị leba anya na akara Facebook anyị Darling FM Ore Bible siri nweta ozi ndị nke a ọ dị ma nke si n'aka gị Val Obi ajụlụ isi anyị ụtụtụ ọma Chinonso na ọ bụ eziokwu na ọchịchị APC na bụ ọ dị mma ya bụ itofe eleba anyị n'ụtụtụ taa biko Val ya gaziere gị gbaa mbọ gee ntị nke ọma ka ike bata na atụle n'ụtụtụ taa tupu gị enwe ike debata ozi gị ọ dị mma eji m nke gị ugbu a Chijioke Zenith duru isi anyị ụtụtụ ọma Chinonso n'iche na gọọmenti kwesịrị inyetụbọ ndị nwere ụlọ akwụkwọ ndị a obere oge iji hazie onwe ha ọ dị mma ka mbụ ntinye oke nke gị Chijioke Zenith duru comrade Diwe Ego isi n'isi obi nze debata ozi gị na nzọpụ njem a bụ nke kwesịrị ekwesị n'ebe gọọmenti nọ na ekwesịrị ka aja ya mma ọ dị mma na-ekele gị comrade Diwe Ego n'aka nke gị ọgbaji Obinna ejimaka na nwetara maha ahụ isi na aha gị bụ Obinna sitere ezi obodo debata ozi gị n'isi adịghị n'ihe a na-eme kedụkwanụ maka ụlọ akwụkwọ ndị gọọmenti nwe na-adịghị mma ha ga-emechikwa ha na ajụjụ ka ị na-ajụ ọ dị mmadụ mekele gị Obinna maka idebata ozi gị n'asụsụ Igbo n'ụtụtụ taa na-asị ka ya dịrị gị na mma ọ dị mma Justin si Ebo isi anyị ụtụtụ ọma Chinonso Ugorji ọ dị mma isi MCC na-elere anyị n'ụtụtụ taa ya gaziri gị onye ọma na-ekelekwa gị Udochukwu Gabriel bụ onye si mba Italy na-ekiri anyị n'ụtụtụ taa na-asị ya dịrị gị na mma 08150501073 bụ akara ekwentị anyị kpọọ anyị ma gwa anyị ka o siri dịrị gị n'isiokwu anyị pụtara n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo 08150501073 Ibolachi Ibolachi onye nke ma gị na-ebisi akpọ anyị nụ aha gị na-ebisi akpọ anyị nụ Ike kedu maka n'ihi agwa ọ dị mma gaa n'ihu enu atụmatụ mmebe mma ọtụ ndị gọọmenti nyepụtara dị mma ha gara tupu ha lebara anya na gọọmenti ha ga-esi ụzọ lebasụ anya na ịgbasa aka ndị gọọmenti n'ezie ya adịghị mma ịga ndị ebe ụmụaka si na-amụta ezigbo ihe ị gaa na ibe na nke elere na mechie ya so amara ndị gọọmenti hapụ ụzọ lebasị anya nke ndị gọọmenti fụ ha lebara anya nke ndị mmadụ nkịtị ọ dị mma ya gaziri gị Ike isi na gọọmenti kwesịrị leba anya na nke ha nwe tupu ike lebawa anya na nke ndị nkịtị nwe na ọ dị oke mkpa dịsie ya ike 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owere nke ọbụla dị gị mma sonyere n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo Ibolachi abụọla m Chinu ọ nọ nso Ugorji ọ dị mma ya gaziri gị n'onye ọma m ndewo atụmatụ ọ na-adị bad gọọmenti ejere cheki nsogbu ahụ ọtụtụ ihe na honestly na in a very bad shape ekwesịrị n'ọkụ akwụkwọ etu aka gọọmenti emebere ihe because na gọọmenti skuul ị ga-agbawanye mkpa ọ na individuals that is mebere skuul ahịa iji ọgụmentị ihe na ndị even though at that akakọ maka ahụ na skuul ndị ahụ ibi ndị ka anọ na pejuma nọ karịa ka gọọmenti otu o jidere gbo because gọọmenti adịghị ụgwọ akwụkwọ ahụ ọrụ then asịkwa eke committee the private school so you get control of government, local government. They can start
shaky. I will let me school. So the government will push it. What push the machine here? Yeah, I get a cool mother. I didn't What are you to check out? The government is doing the machine that he defend their issue there. Every time, so I will send it to this and another shoot. I could talk to you. I want you to come in the last time in a military era. So who's going to shake it? I talk. Now, what the secondary school woman at the time? You know, you've been there. That's a primary school, you know, Galandia. You can allow homogeneous and make it there. You have to talk to the children. I need to children. What I told my mother, what you can run on the people who go over. Ọ dị mma ya gaziri gị na ụja ịnasị na gọọmenti kwesịrị leba anya na ihe nke nọ ha na tupu ha nwee ike chekwa nke na onye ọzọ n'anya na ụlọ akwụkwọ ndị nke gọọmenti nwe ajọka na njọ n'ọdụ ha ka ọ dị ugbu a bụ nke jigburu udere na masị ka nka kwụ n'usi na ọka mma nnọọ ka elebara ụlọ ọrụ ụlọ akwụkwọ ndị a gọọmenti nwe anya tupu enwe ike na-elebara nke ndị nkịtị nwe anya dịka dị atụmatụ ugbu a ịkwatu ndị nke bụ adịgboroja ndị nkịtị nwe gburugburu steeti ma ọ dị mma nke a bụ tinye oke gị n'ụtụtụ a Agwụja Ịbọlachi onye nke ya gaziri gị nụ ịma ya gaziere gị onye ọma atụmatụ ahụ dị mma kama ihe mbisi ka mmadụ n'ime ha bụ ọ dị ka ndị ụlọ ala ndị sekịtịrị mgbe nwoke ebe ha dị ebe ụlọ ọrụ ha na-erucha ahịhịa ebe ha na-achọ nke ndị ọzọ dị mma apụtara ha gatụ na ndị ọzọ tupu gọọmenti eme ya gọọmenti bụ ụzọ hazie onwe ha ọ na skuulu nke ha nwe na ihe kwesịrị ka etinye ya na a ga-etinye ya na ọ dị mma nke ọma na ndị nkụzi nọ ya na aga na-akwụ ụgwọ ndị nkụzi mgbe oge zụtagwa ha ụgwọ ihe ndị a niile dị oke mkpa tupu ha atụwa nke ndị nkịtị nwe nke abụọ kwa tupu ha atụwa nke ndị nkịtị ha nye ha oge gwa ha ihe a tụrụ anya ka ha mee ha enye ha oge ha were mezie ya ọgba na ha emezikwa ya na ha gawazie n'iru ya dị mma ọhịa m chọrọ ikwu ọ dị mma kama ha bụ ụzọ hazie nke ha tupu ha agagosi ya na nke ndị ọzọ ya gaziri gị nụ ime omejọ ị na-asị ka gọọmenti bụ ụzọ leba anya na nke dịrị ha na nke ụlọ akwụkwọ ndị gọọmenti nwe tupu enweke leba anya na nke ndị nkịtị nwe na ọ dịrị oke mkpa n'ihi na ụlọ akwụkwọ gọọmenti nwe adịghị n'ọnọdụ esiri chọọ ya ka ọ dị ugbu a 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri bụ ohere abụọ ị nwere n'ụtụtụ taa iji tinye ọnụ n'okwu Ịbọlachi onye ọma m ya gaziri gị nụ Elda arị m mma gị nwakwanụ ya gaziri gị onye ọma mba ọbịa taa mgbe hụ na ịbanyere akwụkwọ ka ịkọwachichara ya ama anyị akwụkwọ ọrịa n'obodo na-enwe mgbe ejigbota usoro mmụta akwụkwọ ahịa kọrọ ha dịka na ha aga n'ihu ọ bụ eziokwu na ọnwa onye ọla ga-ekọ akwụkwọ emere ka onye ọla gụọ akwụkwọ mana nke ahụ emere ka onye ọla gụọ akwụkwọ o mere ndị ego chụrụ akụrụ akwụkwọ mee ndị ọgbaghara ụwa chụrụ akụrụ akwụkwọ mee ndị nsogbu ụwa chụrụ akụrụ akwụkwọ kama eji ahazi na ahazi achị gọọmenti anyị eji ha gbuo ibu ọ gaghị awụ otu ego n'otu mgbe ememe ya bikọs ha ejighị eme ụwa ahụ ka ere mma ekwuo ya emume ya nwere ike na-afa nnafọ ise ha ka na-emebeghị ha ha siriọs ime ike egburu ha hazie ya echeghara m oge 1962-63 a gwara ndị dum ewu ndị nkụzi agụ 6 ekụrụ 6 akụchiga nachi nwa akụchi mana nwa onye chọrọ ịkụchi nkụchi hụ uche teachers training ya hazi ndị nwere ike aba teachers training ndị nwere ike afọ admirema business ụdị enwe ego ga-arụkwara ha nụta ọgba ntụgharị oke emegara ugbu a ha na ugbu a ha eji ya nụma nwuchiwa ntụ ha chiwuma ndị ụkwụ ha ahụ skuulu ọrịa mma a ga-ego agụ ha mechie ya akwụkwọ ụkwụ dị ha anyị chọrọ ha kwuo eziokwu na-eke mmụọ nke arị mma ha kagbuo skuulu ka nke arị mma ha afụ ya biko ọnwụ ha nchụmadụ lee ejikwala ya achụ ụbọ ndewo nwanne ya gaziri gị nụ Elda na-ekwe ya ọ dị mma atụmatụ ha pụtara bụ nnọọ nke dị mma ọ magburu onwe ya na mma mana n'ebe o siri gaa jọọ njọ bụ ọ bụrụ ma ha ejiri ya na-achụ ọbọ n'ọbụ ebe ọ ga-esi nwee rọhị ya mere na ọ na-adị mkpa na dịka wepụtara ya bụ atụmatụ ha chụso ya n'ụzọ dị mma iji kpochapụ ụlọ akwụkwọ ndị bụ adịgboroja ma hapụ naanị ndị nke bụ ndị nke kwesịrị ekwesị ịnọ gburugburu steeti Imo ọ dị mma ewetara m ozi gị na akara Facebook anyị Ada arịrị atụ
ọ dị mma isi m ụtụtụ ọma nọ nso ọ gwụla ozi gị ana m ekelekwa gị ada ya gaziere gị peace meburu isi n'oge na-adịghị anya ọ dị mma eji m nke gị ugbu a King Edwin nke m isi m ụtụtụ ọma nọ nso ịbụ eze Chinyere n'isi Lagos na-elere anyị n'ụtụtụ taa ọ dị mma nye m ozi gị debata ozi gị n'ebe a naanị ozi gị ka m chọrọ banyere isiokwu na atụrụ n'ụtụtụ taa abịala bịa ekele m ikele m genye m ozi gị ọ gwụla ihe m chọrọ n'ụtụtụ a 08150501073 bụ akara ekwentị anyị 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri ka ị nwee ike sonyere anyị n'ụtụtụ taa Ibolachi CPC nwanne m Dikin Ugorji ya gaziere gị nụ anyị rị mma gị nwakwanụ ya gaziere gị onye ọma ya dịka ọkụ JP ndewo gọọmenti anyị o ji ahụ ha nakọta nnọọ ihe na-ebe nsogbu na-adịghị ha chọrọ nsogbu ebe ahụ gọọmenti skuul niile nwere ha gọọmenti zoro echi gara aga ụmụaka ga-anọgbu na skuul ahụ taa iru ebe ahụ na vileji ya n'ime klasrooms otu anọghị ụmụaka rue edu n'ala nkịtị gọọmenti a ga-achọ kparachighachie nke ha na-achị azụ ihe mere mkpanwụ ndị praịmarị skuul a chọrọ ha ebe rebeni mgbe ọbụla ị ga-ahụ na ihe a na-eme na ọ na-emepe ụzọ ebe a ga-echi na-enweta braịd na-enweta revenu ha na-akpụ ya azụ na-emechie ke ha tupu gị na-atụpụ mmadụ ihe na n'anya mechie ke wetu oke nọ gị n'anya fes gọọmenti anyị emetaghị ahụ ya a na-agbalị kirije n'ime obodo ọbụla obodo ndị nọ n'ime ị ga-ahụ na ụmụaka dịga skuul ndị gọọmenti nwe ọka ka eje ebe ebe ha ga-adị nọ n'ala nkịtị ndị nkụzi ga-anọ n'ala nkịtị ụmụaka ga-anọ ebe ahụ emechi uwe ha tụrụcha ha nọta gọọmenti ahapụrụ ebe ahụ ọzọ ike ileba private schools ha hapụgodi ndị ahụ na-aka hazie ihe ndị ọkọ ha nọ ya gaziri gị n'ọnkụ JP ị na-ekwu na a na-esi n'ọbara mma pụwa n'ama na gọọmenti bịa kọwasịwa ma tisasịwa ụlọ akwụkwọ ndị nkịtị nwebụ ndị na-etozughị oke ma ndị nke gọọmenti na onwe ya nọ na steeti Imo bụkwanụ ndị nke nọ n'ọnọdụ ọdụrụkọ ka ọ dị ugbu a na ọ bụ nke kwesịrị ilebara anya tupu enwe ike na-achụso atụmatụ ahụ ha wepụtara Ibolachi ndewo ya gaziri gị onye nke m ọ dị mma Chika dibịa gaa n'ihu enu echiche ndị gọọmenti iwe na ndị bandi alo ọ dị mma kpọghachi anyị azụ enu Chika dibịa ikuku nzụrịta ozi gị mere ka o siri dị n'ebe ahụ biko gbaa mbọ kpọghachi anyị azụ na inwe ohere 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri Ibolachi alo gbanyụ redio gị enu a na-ekelekwa gị enu nwanne m ya gaziere gị ụwa mara gị ọ dị mma gaa n'ihu n'eziokwu o nwere ndị skuulu nkete wadobroja nọ n'Imo steeti ha jụrụ eju mana dịka ndị mmadụ na-ekwu gọọmenti ga-eji n'ụzọ mechie onwe ha hazie onwe ha nke ọma dịka ha na-ekwu ugbu a ha ga-esi ejikwa kọmitii ndị ga-aga na skuulu ndị ahụ rukwa ebe a ha nara aka azụ chịkwa ha gaa n'iru ihe na-ebibikwa na-aga n'iru skuulu ndị pọblik enweghị isi otu ha mere civil servant retired teacher ha na public schools ụlọ arịghị mma oche anọ ebe niile bọs ụmụntakịrị na-ata ahụ n'ime skuul ihe Amerịka schools ụmụntakịrị ji wee na-agbada na private schools n'ihi nke achịkwa gọọmenti n'aka n'oge rechas o nwetara oche ego ebe niile mana ụmụaka emebichichara gọọmenti ya n'ugwu a ha ya akpanụ nke a ga-eme na public school ụmụntakịrị na-achị na public school ma kpere ha ga-eme na ụmụ private schools ndị dị mma ka a na-ekwu okwu ọba ha na-amụ akwụkwọ ha na-esi ekuchi dị mma mana ndị agbụgbọ bụrụ ha edebaji enyere ha aka agara ebe ha na-ahụ aka azụ asị aga arụrụ ihe dị akapịtesi aga anyị ọ dị mma Elda ka hapụ gị n'ebe anyị ndewo ya gaziri gị